Therefor. Ekenele wagi iche no kelere mmadu. Owawago iche no waga mmadu. Yeah. Oh, come on, down. I'm going to fellowship. I'm machine. I got a fellowship. Conegra gaga bula tomate bina gagate. The Conamaga. Oh, I am in matter. Come here, make a no film compound. Make a no film. Oh, I can program money mission on Monagabo. I maintain no. Grab office no tiny saga. Make a no family compound. Macachine Kimwa or San Diego one time. Or Mego Quabashu. Ragashin. I'm being able. I said, Ragashin. I'm making out. Taboki. Oh, he got a. And let him in the Jacob Cook. Naya Danyanga. Give me a medical look at Naya Danyanga. How? Macachine came Cremonagi Yelemu Jota. Walking Hakagan no, Ote. Spider-Man. Ibangule. Get him and make work on Naya Danya. What do you want to hear? Memory a puloka. Hey! Gamra, Onyashi. Maki Beggy John, Jimote Mogo. The Jule Mogo. Nam Gabriel Nashi. What I favored Mogo, Ojashe Mogo. Tash it to woo. What I should put to see a tie. Oh, you, Onyashi. Come, nigga, I'm a cooker. I'm a cooker. What an album the Jemison, I won't know. What them say leg? What them say leg? I'm not me, can I be leg? I now de them no. Why Anyangra? Anyaga by left. Kinesu, it's my shokra coat. Give Rashika Gabra Nyapasi apa, is she fellowship? I could take a shoe, but never get a certain our secretary in a bank. Mother no tomato, our tomato in him on the Maja. Give him so ya be no fees. Okay, what name now? I will have the parties. Thank you. Imo. Actually, they're going to listen soon. Okay, nah, man, not office. You won't file a mark on office. Hey, I mark with them ta. Man, filing them, there's Amfara. Makendaga, Kadashi shop. Can they make him a Miaka? Oh, could take a kangaroo baby, the mark or file. Mark, file a Hukuelia hotel. Or take a Patra Mahota. Signature on Gurago. To come Nakabu. As you quite alama. I think I'm going to take a gun. Imo was on with Elia fire. Oh, when a gossip with Elia. Ah, it's going to mend. Yeah. Imana, Odanya, Nigeria. You get Ife with a car, Ife. So, also move with Elia, go away near Moluna officer. You want office but yeah, one on your hand with the what's the reason? Okay, one him file ago. But I have no rich office. File ago, table them of file ago. Talk was here on my chairman desk. File again, let me nail chairman desk, mure pen. Talk was your by Hanan office is here, no hotel with a buy of Kabu. Round on you. You know what? I will tell one. Look at it, just don't worry, but I have on rich. The baby, the coat. So go to Guinea, I have what's up. You get be down an office side. Down. Whatever. No more terror. Give him a bed. And they have never done it in your whatever. What an hour. So I'm I'm confused. And the more I see, the more I see. I'm him. I know the mama 10% Mawuya Esu Olengi for nepotism and political insurgency. Yam 10% because why I got born, you make him come in Nanya home. I'm home. Yam 10%. A college rich in a cabin, Ranya de Bem. Give me on you, Leganya Behi Leg. Giganania 10% more time with Mabuji Pugakan. What now, Wago? Leganya to get break a brain. I had. No time should wag break a brain in a compound. No time should go a gin on my mayor. Yadaba.
jikwa nwayọ meshọnụkụ maka ka imege emegekwo hapụkwa ya abụọ ka anyị biriwe ndụ n'ime ashin ka anyị were washị na anyị jiri birikwe ka imege emegekwo baa ya maka chukwu mmego elephantitis mmegokwa abachi m tụkwasịra gị achere werezi ibi a na-atụ ebe oge gị nwee kansa mmadụ onye nwo makwa onye nwo ị na-eme m elephantiasis maka chukwu mmege limonesis mmi ga-eme gị n'ọjị eri dewere m ego m nwoke Spiderman na mena ji na-eje ikwudi akwa gị chewebe na-echewebe achadị m idere na-eji ọdụ kpọpụrụ nke m oyi nọbụ n'anya nwaanyị ọdịdị mkpọkọrọ egbe ọbịa na-enwe dị isi n'ọdụ mana gabịa bịa bikọshọn n'otu ya dị gị nwe patan ịkọrọ m ụka ndị mmụọ fọrịkwa agụ serielo wane hotel anya manga kwe kumekuisha mkule wani ne mem down o ba haklu gba bi ri ri hem bonkri aga ri ri bonkri fa muye mem wanya nambara ga mara ri je manga je ha je so paka maga Come on, make sure you stay away. Ngwa gente, rapụ anyị kọnwa ime ife ga-eme baa na room m ịpak ya ife niile ofu mkpụrụ pin afọdụ na ịpak everything you're leaving my house today ị ga-arapụ ụlọ m ka m zuo ike ebe ọ bụ na ife a akwụnyere na ibu enu wee na-akwụghalị ngwa jee pak ya ife ka ị pụọ ise gịnị pak ya ife ka ị pụọ agakọrọ m nowhere I go nowhere
ọ bụrụ na ị chọọ ka m pụọ dekwa anyị ị na-anụ ihe na-ekwu ọ bụrụ na ị chọọ ka m pụọ ị ga-akwụ m ụgwọ savis niile savis ga na kọmpaụndụ a nnụnụ gbago ma alụlụ gbada ma mgbe ike dịbo ma mgbe ike adịghị mgbo kwa abalị ọnwụ na ana m alụ ọrụ egbule yo nne m ịnụkwa nne m agụrụ m atanago eche m so ihe owote ebe ya dị eriele gị bọnkịrị o zukwenala gị n'ahụ chiridala ụka ka mkpa so onye ahụ dị nwanne ya nwoke ekwuru m ekwu meke esi m hụrụ ha mere ọnụ tụ oyi mkwu oye gị ada agụ pena eriele gị santen ị ga-enyekwe m nwa m erie from one day ya bụrụ onye service onye na-ekpa na-abịa service n'ụwa aka atọọla m egwu nweta ya ada ike nne m ọ dị ka ga-abata n'ụlọ mbịa bụ ihe ịta aka na-asabi Maggie, Therefor, ihe a wụ ego ahụ anyị kwuru maka ya. Ego anyị kwuru ka ọ ego ọrụ ekwuli ego anyị kwuru ya dị ka ọwụm na-eri ego here constituency money. Okay, ego ọrụ. Nke a nke m. Ego ole na nga? 4,000. 4. Well. Ka nke m. Ego ole nọkwa na nga? Mo 3,000 naira mecha m ewetere gị 1,000. Lekwu 1,000 n'aka gị wete. Achọrọ m iji ka eleta onwe m this week biko. The constituency anyị na-eme anyị na-aha ana ego instrumentally. Anyị na in bulk. Let's see. End of week. Unu check up. End of week. Maka gịnị? Ịmasị gọọmenti echenjiela aka. Ndị ọhụrụ ka ịbịaga n'ugbu a. Ya bụ ndị asụọrọ in. Ha baa. Ha epushie ndị ochie. Zachashie ndị ochie. Zapụcha ma agwọ na-ele ego. Zapụ ma ele ihe a na-akpa ya monkey. A ga-azachicha ihe niile ahụ. Ndị niile anụmanụ niile na-eri ego. Eme abịa abata n'ọfịs ha ele ego. Ndị ka ọhụrụ ugbu a ga-azachachicha. Ha ewepụ ya. Ha abịa sụọ in ndị ọhụrụ. Asụọ in ndị ọhụrụ. Ele ndị bụ ndị ọhụrụ ahụ. Ọwa ọnụ. Chai. Ọnụ ahụ the less privileged ones. Ya bụ ndị a nabatara. Ụkwa n'ọnụ. Nọkwara ihe m kwuru. Ma ihe nọ na compound a wụkwuo onye na-awe ya. Ndị jikọkọ ma ajụjụ ọrụ akakwa ha nkụ. Elu ha hakwa n'elu ọjị. Ndị na-achọ ọrụ. Ị ga-eme otu unu nwetara strategic movement nke unu. Unu edewere onwe unu. Ọmụmị ga-eji aka mee ya na asụsụ. Unu enwetala ọrụ. Ịghọtala? Otu ọ ga-adị. Cherekwa but peradventure unu ele anya end of week ọrụ abịago mara sa alụ njele into political insurgency maọbụ nepotism ihe ka ahụ pụtara wụ strike gọọmenti anyị strike atọ ha mma manụ strike ji atọ n'ọtọ
Oh,